Nkoli ka Nsukka Nkoli ka Manyama Nsukka Ada Nsukka Ashimana Maka Nkoli ka Ada Nsukka Opi Nsukka Ada Ay Ada Nsukka Nkoli ka Manyama Nkoli ka Manyama Ashimana Maka Ilu Ọnịcha ị na-amụgasị ụmụ ọlụ aka ndị a lelelelele onye obi mekwanụ m onugbo n'ime kponu m ya butere m jegidere Ọnịcha onwelo ife na-eme onwelo ga-abịa ka njefu my grannies mpụta mkpọrọ gị anyị jee taa azụ ịmanụ ụmụ ife point and kill ya na nke asa nwanyị oyom gịnị meduru Emeka Ọkara na-eso eri dị gị na azụ ka ijiji na-esoghere shi gịnị bụ na-eso eri gị ebe mana otu ambata afụ ọ na-ebugharị m na-achọli obele ife. Oh my boy, come ịkwara iyi na-eshi ekere akwa oyom onu ma abụkwago obere ihe ịkwara eka gị yom otemeleke eka onume na-ana bụ wọchị oyom ị gara makwa asụ ụgbọ ị gara makwa asụ Ọnịcha Onwelo ga-akpọ gị ndaba Ọnịcha idika ndị oyom ikuru eziokwu oyom bụ speak ye oyom bụ speak ye Onwelo okay Onwelo Tabana ife esi m Ọnịcha bata ebe ego na-agba ka pọm bebi taba ife nwụọ ife asa nwanyị udi asa nwanyị udi ihe kwa mbe ikiri na-emu ebe a ugboro ịtọ ife a na-ata dị ebe bute ha ncha ka bebi mụta efe Onwelo libe ife butekwa mọtụ bute na crate bebi taba ego n'ọpasa amata achọrọ m nke m taa ka ife ego pasa tabi Onwelo ego pasa tabi ego Onwelo onye anyị bụ ọla ahụ odogwu ka ewe ọ bụrụ gị na-akwụ ụgwọ gwọba na bọbọ gị bata taife na Onwelo atọbụ gege Emeka aghọtago m ibe ile akọ eri mgbe m legị nọ ebe aghọta piegbuo m ibe ile akọ mana ibe ile akọ rubbish bullshit ịkọcha osi ebe a banye osikwa ebe a pụọ uche m ka dị ebe ọ dị Magnus ijikwa nwoge aka Magnus ijikwa nwoge aka ịmakwa ka zidugo taa bụ na ị nọ n'ime obodo inwe ahụ akpọrọ nwa gbada Ọnịcha gịnị wee mee oke ete nwule n'ihu iyi mata na ihe na-asụ ọ na-ehụ dịka ọbara bụ mgbeke nwanne ya nwanụ
inwekwa anyị hụ n'anya chere Emeka ụwa m utueli ivu m kọrịsịsị pụọ gị na-akọ ịkpọ mgbe eke isi gị kọrịsịsị pụọ na-ekwegị nwa jegoro Ọnịsha nata ijego Ọnịsha gbarịrịa n'Ọnịsha nata ị na-ebu mgbe eke mụnwa bụ nọ n'ime obodo agafebe ugboro afọ na-ebuchere ụmụazị jere yunivasiti mechere lọ na skuul ọ bụrụgo nwa jere ime Ọnịsha na-ebu mgbe eke ọkụkọ Igbo nọ na Nsukka ọkụkọ Igbo Nsukka ka ijizi merụ ahụhụ na-atọ ịkpọkwa ọkụkọ Igbo kịta mụ na ya eme efe ngwa gị na Emeka tutu keke ị na-anya tutu keke ọkada ka ị na-anya ọ bụrụ ọkada ị bụrụ ọnwụ isi ju gị n'isi gị na afụfụ na-eme ihe Nkoli ị na-agwa mba eziokwu onye m so n'ojikwa ike abịa ka ọ bịa hụ ma ndị be anyị ọ hụchara ya na odiri mgbagoro Ọnịcha na eru Ọnịcha na m achọ m ihe m jikwa ike arụ ọ bụrụ ọrụ eka ọ bụrụ ịkwagide ekwa ọ bụrụ isi chọ ka ile eku m kegide m nwunye mmadụ You're not supposed to go. I need to be in the apartment. Hey, Mama, I'll quick rule off. Like I bear him, can home you. Mago no gwana ya. Since ụtụtụ ka ọ pụrụ, eche m nọ na nke gị ka ọ bịara. Ọ bịakwa gị n'ebe anyị. Ọ bịakwa gị shitere ụnyaahụ ma ahụ lego oyo m. Amakwanụ maka na arara ụra mgbe ọ pụrụ. Mana anọ m ebe ya na Emeka na-ekwu na ha eje ugboro afọ ka ọ jeje fụ ndị ọyị ya. Ma ọ gwaghị m, oyo m agwaghị m jere ugboro afọ. N'ụtụtụ ka hapụ, mụnwa ka na-arara ụra mgbe hapụ. Mana obere oge fa mkpụrụ ụbọchị one na one ka ọ fọrọ eme ihe anyị abịa na bụnụ so ya bụ ya ka ọ bịara ka o jeje gwa ndị enyi ya gasịnụ ka ha soro ya were bịa ka ihe ha like mbọsị ya ka ebe niile achọrọ m anụ nwee ndidi otu a nnọfa ihe nchọsịrị bụ nnọọ ka nkuru nwa m n'aka a na-abụrụ na mama nnukwu ka ọ na-ịchọ lekwe achọrọ m anụ ana m akwadochikwa ike nwere m di ọzọ na-abụghị oyo ka m chere ya aghọtakwaghị m ihe na-eme confuse gadị makwa ma oge na-ekwe ka ume izu ụka na m ahụlego oyo m aghọtaghị m na emefu ma gị na osiri sinsi izu ụka ọ bụghị echi bụ a na-apụ manya ajụjụ gị onye bụ m na-ekwu na m aghọta ma gị m ihe na-eme o nwere ike isi wee jụ ya mmanya ejegome mbe mama ya sị na ọ na-ahụ a na ọ na-abụ ọfụgo n'ụtụtụ na uchichi na opiete bifo okwu eteta ụra na ọfụgo m ọzọ na ọ hụlega a na-echitere ọbụ nwa ochu arafụta yo Nkoli isi n'ihu ya na-abịa ebute mmanya ajụjụ gị echi Nkoli oyo m abụkwago onye uchu ị hụra uchu a na-agbaghị mbọ ọbụla Nkoli alapụta yo deje no ndị ka ị mere deje no ke you no chọ achọ mmanya juru ezigbo oyi mmanya na-ejikwa ego oyi enwe n'iwe biko ndị na-ewetara ice shinu ha na ice block shinu ha enweghị ọkụ bịa m ga-ewetara gị nke juru oyi kịta ewe n'iwe
Ewe ni when ndị anyị na-egoro blọk ha si na enweghị ọkụ wetara m 2 bottles ka m jee nke Philip do n'ọsọ jee jụọ ha ma chọ o jegide m gịnị bụ m na-eweta n'ụlọ ka anụ dị ya anyị nwere mgbada na nchi na azụ azụ nye m azụ gịnị bụ m na-eweta n'ụlọ ote azụ ote efe na abụ oke onwelo ifukwu ụmụ asa ọgwangwa gị agwa na gị abụ ọkụkọ Igbo ahụ na-esi mkpimkpi na ụmụ asara asara ọfụma graduate onwelo onwelo ife na-eme onwelo Aga Philip biko dar ndị ọkasha ibe nwere ike ịgbanwe m mmanya enwe m ike jiri oyi kọstọma bịa shina ha chọrọ mmanya jiri oyi wo biko nke ndị oyibo ịchọkwa eyi biko wo biko mere m ọsọ nwe ndị na-eche m n'ishe onwelo Oga Philip Emeka izure ka medicine nke lawyer onwelo ka tomite onwelo onwelo Emeka onwelo aji na-enye m n'Igbo wee hụ Magnus ya na ụmụ nwanyị ebe ha na-echichigoro ọnụ espikle ihe ome emekọ gị ihe do wa mara m oyo oge Magnus gị ya bụ nkwọ ya na ụmụ nwanyị ana m ashụ gị ajụ ya shena nwa bụ afa nwaanyị utubu ekure eji m enye m n'Igbo a wee hụ keme ekpomekwe no keme ekpomekwe jụọ ya iru jụọ ya shon m hụrụ agwụtụ ụmụ nwaanyị ebe ha na-echichigheri ọnụ ahịa nkwuru jụọ ya na m ahụra Nkoli jụọ Magnus gị di gị iya oyi oge bịara ekwesịkwara taịm gị jee ebe o bikos ọ nọghị ebe ahụ jee nke ekwesị onye nwoke a na-ekpe Emeka ebe ahụ bụ ha nọ onye otu mkpata ka otu ime ewo Kigoniyo organize Dejen oga maka ọkada Dejen no kaka asịrị m ka m jụma gị hụrụ oyo m ayiri nke oyo ga nọve isitere ọgbọ latara kwa gị na-evugeri enu na-evugeri ifuri ani mekpa m ifuri ambenu kini yo nyara no man osi oyo nwa mgbeke mgbeke gbefugo dera oyi bobo do ta ka si hey
Nkoli, ị na-apụala ka efe na-eme gị na-akpọali afa m na-akwali aka ebe a up and down. Yo me speak lege mogno na-eche ka ome izu ụka na emene ga ahụla gị ị mara na echi bi kwesịrị ịbịa ma ego m oyo m ị gara ajụ m gịnị bụ m na aka na ma futagide ọ ka mma na-efutara ma ka ka ajụ manụ m oyo m onye bụ nwaanyị hụ ya na ya na-esusu ọnụ na nke Philips na-ere maka esusu ọnụ Magnus onye bụ nwata nwaanyị ọ bụ gị na na-esusu ọnụ Magnus ọla gị ka ajụ Ogwelo onye m isi m onwelo ma na onwetere isi m na onwelo ma na onwetere onye m ịmaghị na asa hụrụ unu asa gwara m na ọhụrụ go pik ị na-esusu nwaanyị ọnụ na nke Philips isi m na onwelo onye m okay. In fact, Mama, oh, you nwaanyị. Isi gịnị anọ m ihe ikwu? My baby. Isi gịnị? Afụ m ya n'anya. Yes, ma. Nkoli bụrụzi onye. Oyi mgbogbo. Oyo. Imero nine ije eliti na achịcha. Kime m oyi gbogbo. Oyo. Mo ga-abụ oyi gbogbo oyo m. Mama lebeleke me ki mara yo ati gbogbo mama. Ibu ha. Lebele yo bu mama ki be zo ati gbogbo. Ibu ha gbogbo nwa m. Mama, oge ho na ala like mara. Inya be ha. Oyo o si dem ti gbogbo yo mi ye wa ati kwago. Iye wa ati kwago. Osugo. Magnus. Ije kita igwe nwa ya bụ nwata nwaanyị na-achọghọ m ịfụ ya n'akụkụ gị ọzọ ọ mara ọnụ nke ahụ osusutere ya wee kwe wee gaba agaba ị na-anụkwu ya Mama, ọkụ ifo ka m gwa gị eziokwu ife mfu bụ na Nkoli afụlọzi m ya Nkoli bụ a village girl na ịbụ a village girl nwere swag ịbụ a village girl ịgokwa ilechere m asị na enweghị swag na m abụ emaghị bebi oyom ọkwa m ị na-agwakwa kpachapụ anya ọmaka 40,000 n'ogwe amaokwu ọmaka 40,000 Indian mgbada Ọnịcha send gị 80,000 oyom ị chọrọ ịnụ 40,000 nsogbu adịghị ke ngwa gị nke na-anụ n'ihi anụ 40,000 nke bụ m n'ihi akpọsite na mama m nwụrụ anwụ na m họfụrụ na m were ego ya nke ijebe Ọnịcha jee gbaba mbọ oyom ịlata gara sị na enweghị swagịrị nke atọ bụ na ndị ụlọ niile m jụrụ ma gị na m chọ ka m na-egelegide ihe nkechite m ihe niile imegomere m tere si na ebe niile ha oyom ị na-eme m igara asụ ata m esi na ebe enweghị swagịrị oyom ihe ya pịsịtara m azụ oyom Ogwelo oyom mama na-ekwuru oyom na-ebiegidekwe oyom ya bụ na ibiegidekwe oyom ebiegidekwe ihe ọbụla gụ ọbụ chọrọ eje nwa oyom Mami, what the Asa nwanne m Nkoli asịkwa m ka m bịa akọshina gị ka m gwa gị ma ọ gị na-enweghị m onye ọzọ m na-akọshina n'abalị gị ịhụgọma nna oyo m agba m rijet echechego mere m enu si na m ya ejegide siti ka m jee chọma akara aka m ka m mara ihe m ji ụwa m eme Nkoli hee kịta bụ bịara kịta bụ ị na-ekwu ihe nchọrọ ịnụ ịfụta ije ebe ọkụ na-acha n'elu soro ndị ibe gị jee hụ ụzọ ọ bụrụ te na ọkụ chọrọ ịchagbu m sa achagbue m na achọghị m ịma ihe m mara bụ ka m jee chụta akara aka ọ na-achagbu iru ebe ahụ ya ahụ ije ndị ibe gị na-eme ebe ahụ isoro ha mewe so m kpọrọ gị nwunye m nwaanyị ahụ gwara m
ọ bụrụ te na ọ bụghị nwanne gị onye abụla abụla ekumeni meni gị na-achọrọ mgbe m ya atọ bi gị shi kuma mgbe m ga na-eku ụra ịchọ m na gị shikuchie kịta ana m akpụ ya ka m je weta aka nkali kịta bụ bịara ibe ezigbo ma nne m emere gị ndị onye nke emere ayụmọma Iju wano sinachio Iju wano sinachio Iju wano sinachio onye ọkada kwụsị Onitsha Park wakem pute Iju wano sinachio Ekonye bikona wachio Makana kukuibu wanu nnego Ekonye bisu ponku yenugonu Makana kukuibu wanu Ichinua Imanona ya digede nugu Ichinua Imanona ya digede Dalu no kaka no nwere mgbe m na-achọ na mgbada Nkoli. Miss Madam Manager. No. No. If you na change, ga-ala ruzeba. Nkali se ga-akpọrọ gị jewe shop. Chekwuru ụmụ aka ibe gị ebe ahụ banye na-azụ afịa. Anyị ga-ala ruzeba ụtụtụ echi kpọrọta gị gawa. Nnụgo? Miss Madam Manager, Deje, ịnwa goma. Biko eweliwe, gịnị ka ishi vụrụ ihe n'ime dobe? Kem je patute na ọya ada. Ọya ada. Ọ dakwa. Vụrụ ihe gị dọị na-ehe eja hafa ane ka ọ bụgịte na o nwere eji n'eka. Kem je jide ni, kem je jide n'eka. Otu ndị ọcha sịrị ya tie na arụ. Ọ dakọ. Ibe egbe mmadụ. Ya bụ na ọ ga-etukwute nwa dị echi niile na ọ dakọgide nwa n'echi. Miss Madam Manager, o nwere ihe m sịrị ka ngwa aga. Ị mara ihe nwa na-eku briji dị n'Ọnịcha, mmiri dị n'anya, moto na-agba n'elu elu. Briji. Ị kwesịrị ịma anụ briji mgbe ahụ na-ewu a na-akọgharị maka anya. Mmiri dị n'anya, nnekwu mmiri moto gị na-agba n'elu. Ịmagoma mgbe ọ bụ River Niger Bridge. Emecha na idije m ka m hụ ma Bridget hụ. Achọrọ m ịhụ anaga. Ahụshiele gị ma ọ dị gị na Nsukka asad. Nkoli. Ọ bụrụ Bridget. Bridge. River Niger Bridge. Bridge. Ọ bụrụ Bridge. Bridge. Bridge hụ. M nwere anya m hụ ma adịgara wee kele eze chite oke abịa m. Ahụshiele gị mee ndị jechere ọncha gị na akọnọ na o nwere ihe ọ bụ mmiri dị n'anya. Moto na-agba n'elu ekweteghị mana achọrọ m were anya m zie elu pie nkwete na ihe ha na-ekwu bụ eziokwu ọkụ ijogoro ike edije m mgbe ọ bụ madam ị mara mgbe m na-abịa ọdịcha mara yo etiefute m na moto gị na-ele ndele ha brile ha chagbawa ma chagba n'enya o nwere ihe obodo dịka osisi bịakwuru n'elu ọkụ gị na-acha n'elu ọkụ ụwa adakwa agụ ọkụ ụwa ga-alọta nda gị na-acha ihe ọ bụ bịa gakwa ihe ọhụụ dị ka eriri ọ gahetere n'etiti ụzọ ọhụụ gbara ebo ndị onime na-eje eje ndị onime na-ala ụzọ ga-aba lekwanụ nwa Nsukka lekwa confusion ejikwa na oyo ma na ya wee gbụsara ya egwu maka imekwa ya ọsịga dụm ngege Nkoli achọrọkwa n'ụzọ biko rekọna ya na-achụ
ịfụkwara chukwu n'anya biko fegidere ya aka ọ bụ na iwe nsogbu akịrị biko gbagbara ya egwu hemi rado hemi rado febere chukwu aka onye nọ nso nwere ihe mere unu n'ọnụ Nkoli ka nwa Nsukka ada nwa Nsukka Nkoli ka nwa mama ana ama ego ana kpọrọ nkọ na-eju ọnụ